Eze-Ana Ugochitubelu. Welcome on oraifite. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochitubelu, onye mmalite eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochitubelu ga-adị, Ugochitubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị ụka erighị anyị from the back, ndị oche eri anyị from the back. Fada sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ, mepekwa chọọchị fa, obodo ụka adịkwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Daalụnụ. Good morning. Good morning, everyone. Eze-Ana Ugochitubelu, I na-ekele gị tupu ọma. Good morning for giving us time today for so many things that is confusing us. We are here to seek advice and answers from you. You're highly welcome, sir. So please, can you just introduce yourself to the world and everyone? Yes, viewers all over the world. As you all know, my name is Ogbuefi Eze-Ana Ugochitubelu na oraifite. I find you also Eze-Ana. Maka ndị ọbụta atabizi ha na-afụ m. Abụ m onye isi nchụaja na Ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. But before I go n'iru, ọkwa dị mkpa. Echefuna na aja anyị na-achụ kwa ọnwa na-aga n'iru. Ndị na-esonye na ya bụ aja amaligo ka esi esu ya, mana maka gị bụ onye ọfụ nwekwara ike isonye. Ichi isonyekwa ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere na nkụzi a ihe anụta, ma ọ bụ na o nwere ajụjụ ị nwere. Send them a message in our WhatsApp 0813-8243-871. Yes, I repeat 0813-8243-871. Onye number you do na WhatsApp. I'm going to have a number. I want to make you keep my PA with it. But I can assure you, you want a response almost immediately. Then, of course, doesn't shock and go out. Now, I will Festival of Love coming December 1. We say just celebrate Friends of the Temple. Yana mon na temple ana bo oti manijele. Then you are all welcome. Okatara aka mana ọka mbido n'oge. Ma wa ọkụ ya. Ga abụ ọkwa dị mkpa. Ka ọzọ si ebu ịchọ ọ bụrụ na ị na-esonyere anyị site n'Eziokwu TV. Ịchọrọ ịnụ nkụzi ọzọ ma ọ chọọ ichigharị ya ndị mmadụ nkụzi ya anụta. Send their message na ya bụ na nọmba na WhatsApp anyị. Ma ọ bụrụ na ị chọrọ ịwọchị nkụzi a ma ọ bụ nkụzi ndị ọzọ, jee na Ogbuefi Eze-Ana Ugochitubelu ọ na YouTube ịwọchị ya.
then ọ bụkwa ndị na-esonye n'eziokwu TV na o nwere ajụjụ fim ịwọchị na chanel a, ọ bụ na English film, jee na Ugochitubelu movie productions, Ugochitubelu movie productions, watch all our Nollywood English movies. Ọ bụ na Igbo movies, jekwazie na eziokwu TV Nollywood movies na YouTube, watchkwazie erolofkwana ịda agbasa ozi anyị na-agwa ndị mmadụ maka eziokwu TV, na-share our videos on social media handles. Thank you. Thank you very much. You're welcome, sir. Yeah. So please, we have so many questions to ask you. I will ask you each I we get a bug with joy. Okay, I water was ready. I saw so that's only woman who's a civil now. When pump it. So I like a kiwi with Zion to 20 jokes. Ajụjụ nke mbụ site wee sị azị gịnị ka a na-akpọ agwụ? Okay, daalụ maka ya bụ ajụjụ. Agwụ n'onu Igbo, dịka esi nwara na agwụ bụ Igbo language ka ọ bụ. Agwụ simple means spiritual forces not behind every man's gift. Maka na ancient book says, gift of a man maketh a way for him. So that spirit here one no behind your gift. All that spirit here one get propel again. You wear chake, where they would do. So now ya in brave Obuna. I will go spirit not behind every man's gift. So because over there, the one because I may make a marry with different types of alcohol. With different types of alcohol. I like to from you. I would reach each other. Daalụ maka ya bụ ajụjụ. Ọ bụ ajụjụ ndị mmadụ na-agbagwoju ndị mmadụ anya, ndị mmadụ na-achụkwasị. Agwụ enwere ụdị agwụ dị iche iche. Etu esi wee nwee gift dịka nsi gwa gị na agwụ bụ spiritual forces not behind every man's gift. Gwagwazie gị na gift of a man make it a way for him. Now, enwere agwụ dị iche iche onye ọbụla nwere. Mmadụ ga-edu ude na ndụ a if you can be able to identify your real agwụ. Now, enwere agwụ nka na ụzụ. Yes, ma like in some instances, enwere agwụ nka na ụzụ. Agwụ nka na ụzụ bụ o nwere n'ogbe gburugburu, o nwere family ya abụ ije na befa, ọ bụrụ na ndị na-akpụta ụzụ. They make so many things, those goldsmith. Yes, o nwere family ga-eje ọsọ na nna ya bụ goldsmith. Nke ụmụnna ya mụtara nna ya akwụkwa goldsmith, nna ya akwụkwa goldsmith. Family abụ family nka na ụzụ. Goldsmith bụ ha nwere bring fashion, so many designs. Then, but in modern world, ọ bụrụ na agwụ nka na ụzụ dị na be nna gị, that he trace ya root, na ndị be nna gị akpụrụ ụzụ. Ihe ọ pụtara bụ na agwụ dị na bụ ụlọ bụ agwụ nka na ụzụ. Onye na-etu anwa in modern world we excel well. Ma ọ bụrụ na onye a nọ into fabrication, anything fabricating, anything bringing manufacturing, bringing new ideas. If na onye na-etu anwa je gụọ university gụọ ihe dịka architecture, ọ ga-enwe ike na-eweta new designs. So ife ọnwụ na onye ahụ nọ, ọ ga na-enweta new idea. Onye achọghị eji into manufacturing, ọ ga-eme ọfụma. Agwụ nka na ụzụ. Then nka, ịma na nka dị ya nka na ụzụ. Yes, onye ahụ nwere ike inwe nka banye into ọrụ aka. Ihe ọ bụla bụ ọrụ aka. Ọ bụrụ na mekanik ka ọ na-alụ, ọ activate ya agwụ debe nna ya. Olu ebe ọ na-alụ mekanik with exception. Ọ na-alụ that mekanik ewuti, ọ bụrụ ọ daa akpọ. Ma ọ na-alụzi generator, ma ọ na-alụzi ihe ọbụla bụ ihe ọrụ aka. Ọ ga-eme ọfụma na ụdịdị etu a maka na agwụ nka na ụzụ echefụta n'otu two things. Na ọ dị na be ha. Then enwekwara agwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa. O nwere ndị ya bịara befe ọgwụ na agwụ dị na befe agwụ mgbọrọgwụ na mkpa ahịhịa. Ihe ọ pụtara bụ na onye na-etu a nwere ike ịbụ dibịa na-enye ọgwụ dị iche iche. Mgbe gburugburu, mgbe ezi dị n'ukwu ụkwa, mgbe ndị mmadụ na-adị nsọ, o nwere ndị nwere gift na ahịhịa na-agwa ha okwu. Ahịhịa nwere ike o chịkwacha agwụ ya, ọ baa n'ime ọfịa ije kpa mgbọrọgwụ ọ ga-eji wee gwọ mmadụ.
ahịfịa na-asị ya nwakpalụ m ma eme etu a ma eme etu a si etu anyị ọkụ maka onye ahụ adịrọ bịara na be gị were nke na-etu anyị ya na ọ ga-adị ya mma. Have you asked yourself etu ndị Igbo si gbalụ na-eweta ahịfịa nka weta ahịfịa nka ọgwọ nka eweta nka weta nka ọgwọ nka ọ mmụọ gwarafa ndị nwere ya bụ gift mgbọrọgwụ na mkpa ahịfịa. In modern world, ọ bụrụgoro na onye ahụ achọrọzi ori ya na ụdị dibịa mgbọrọgwụ na mkpa ahịfịa na-enye ọgwụ, onye ahụ nwere ike ijekwa university study ihe a na-akpọ pharmacy ndị na-akụ ọgwụ. Ịfụ na onye na-eto anwa with that university knowledge ya nwa o nwere ike ịmasị na-enwere ihe a na-akpọ chlorophyll na-eweta chlorophyll weta antisinet ma weta nka weta nke ọgwụ nka. Ịfụ na o nwere ike ịnọzi bụrụzie future Emzọ group ịghọtara ya ofu agwụ a na-arụ ọrụ. Yes, so etu a ka ọ dịkwa onye asef jekworo gụọ medicine ịfụ na dọkịta ya ga-abụ dọkịta exceptional. O nwere nwa dọkịta ma ama akpa afa n'Ọnịcha, dọkịta amụ ya ama. Ị nwere ike amarụ gị na ịbịa na ụlọ ọgwụ ya o nwere ike ọ bụ simple medicine ka ọ ga-enye gị onye chaghọsị ga-anọ ya adịghị mma. Ịnwụcha ọgwụ anwa ị ga-adị surprise ụdị healing ị ga-enweta, mana ọ because of na ọgwụ onye ọgwụ ma so onye ga-anaghị ọgwụ ahụ ọgwụgoro ọgwụ iwe ka onye resị nọ ya adịghị mma ọ dịghị mma. So ihe agwụ agwụ enwere agwụ azụmahịa. Yes, asị na onye abụ na onye a na-azụ ahịa n'ọbụ maka esi azụ ahịa ọfụma. Ihe ọ bụla o metara aka zụba osi na-enwebe ego, ihe ọ bụla o metara aka osi na-emewe ọfụma. So ihe abụọ agwụ ya mana ọ ichukwu agwụ gị ya bụ agwụ anwa ebutebere gị maka na agwụ na-eweta ihe gift of a man make it away ọ dati ya agwụ ga na-ewetara gị ihe. So e nwere ụdị agwụ dị iche iche. Asị na onye nke ahụ biznes mogul ọ na-eme biznes o mekarị ibie o nwere onye ya wee gasị na onye nke ahụ onye etu a ka ọ dị. Enwere ndị nwere leadership ndị na-agba agwụ, mana ihe na-achọ ịkọwara gị bụ identify your own agwụ, activate it. Ọ bụrụ ọsọ one thing is to identify it. Two, have you activated it? Ị nwere ike ịfụ onye na-eme ihe ejije, onye adị very funny, onye nke ọzọ adị funny, mana n'ime ha na-abụ onye nke ọzọ echukwu ụzọ ya activate ya agwụ ya ọ na-akara akị dị okwu ndị mmadụ na-aba ndị mmadụ na-enwe aṅụrị maka na agwụ ya ga-enyere ya ka ude. Mana onye nke ọzọ nkwa the same gift mana o mere ihe o kwesịrị ime ọtịbatịrị agwụ ya nọrọ ọrụ ọnụ ka onye ji egota sim kaadị mana o mere activation. So etu a ka ọ dị. So identify ya agwụ, activate it, put it into practice. I can tell you that ya agwụ ga-ebido na-achụtara gị ihe maka na gift of a man make it away for him. So e nwere ụdị agwụ dị iche iche. Daalụ. Nke nwere ọtụtụ ọzọ anyị chekwara ịjọgido nke a na-asị ka ka mmadụ ga-esi install agwụ ya ịzọ ha agwụ. Daalụ maka ya bụ ajụjụ. Abịa na agwụ activation e nwere ụzọ dị isi isi eji activate agwụ. Nke mbụ na ọ bụrụ na iwe onye agwụ mana echefukwara na ọ bụrụkwa onye lụọ agwụ ọ bụrụ dibịa. E nwere agwụ dị iche iche. O nwere onye nwoke nwere ike ịpụta ọ bụrụ na agwụ na-enye ya nsogbu. Ihe ọ na-edere bụ ihe ejisi gị lụọ agwụ bụ ka ịkpọkọta ọya agwụ, ọya spiritual forces, ka ị bring ha together, harmonize ha ka ha na-arụkọ ọrụ ọnụ. Maka na echefuna na agwụ na-eso mmadụ o si n'ikwu nne ya. Ọnya batara na mgbe anyị na-alụ agwụ anyị na-akpọ agwụ ikwu nne mmadụ down. Agwụ ikwu nna mmadụ down. Now ọ ha niile ka a na-akpọkọta, ha niile bụ ezumezu agwụ niile asụ gị akpọkọta ya rụọ ọrụ ha agwụ. So o nwere onye bụ na-arụchara ya agwụ, o nwere ike ọ na-akpata ego, ọ na-enwe ihe a na-akpọ akpa asịsa, ọ na-akpata ego mara ihe ga-ihe gị ya si eme. Mgbe ụfọdụ ọ bụrụ onye ọrụ aka ọ na-arụta ego, ọ bụrụ na ego o ji n'aka agwụrọ ọzọ ya abata agwụ ten. Mana ọzi ịgba afa amarụ na agwụ ga anwa agwụ na-achịkọta ya ọnụ, hazie ihe dị n'agwụ gị. Ị na-echukwa agwụ gị once in a while, na-emekwara onwe biznes ị ga na-eme. Ma ọ bụ na agwụ nke gị agwụ nke ya bụ na ịlụ ọnya gba agwụ ịnọdebe agwụ na-arụ ọrụ agwụ ụdị dibịa. So etu a ka agwụ si wee dị, mana a na-eme agwụ install
ka esi eme agwụ install bụ enwere one method bụ na-ewu chọrọ ka alụ ọrụ gị agwụ ije ikwu nne gị jekwa ndị ikwu nne gị na-echọrọ ka alụ ọrụ gị agwụ jekwa ikwu ndị ikwu nna gị na-echọrọ ka alụ ọrụ gị agwụ daizi ndị ụmụnna gị nwe onye a na-akpọ onye isi agwụ mana ị nwere ike ime ama maka ihi na erighị eri ịmara ihe gbasara ọdịnala yes like a nwere onwe mma atụ mgbe a nụrụ agwụ ejere m ikwu nne m mana ezinụlọ family be ma mother go as at that time enwere onye na-eme ọdịnala ha nwa adịrị interested so onye ọzọ si bụ onye vileji ha ịghọtara ya bụ onye na-eme ọdịnala bụ onye isi agwụ ka m jezi jegwa na m mkpọkpụkwu onye nna ochie wee sị ya nna ochie na nchọ ka alụọ agwụ so wee sị m oke mụ na ya kacha ọgwa m ihe m enye ya mụ na ya ka a na-eti ụbọchị eke ụbọchị anyị ji alụ agwụ na Oraifite olu ụbọchị ahụ ọbịa rụcha alụghị agwụ kpere gị ekpere gụọrụ gị ọfọ onye gị ọfọ ndị ikwu nne mmadụ kpọkuo mmụọ a na ikwu nne gị ka ha kwudoro gị benụ nye gị ọfọ onye nke m ụbọchị anyị kwuru m nzu ụfọdụ nwere ike ịchịta aja ikwu nne ụfọdụ nwere ike iweta ọfọ ụfọdụ nwere ike iweta something from ikwu nne gị na dada a na-alụ agwụ na nye bụ nna gị ochie na ekpere gị ekpere na-asị na agwụ a ga-achake ọgọrụ gị ọfọ ndị ikwu nne o mechaa nke m mechaa nye m ofu ọfọ ndị ikwu nne den onye nke ikwu nna m enyekwara m ya ihe a na-enye ya eji akpụ ya ọ bịakwa kpọkwa ọfọ kpọkwuo agwụ ndị be nna m ka ha kwudoro m ka ndị ude n'ọrụ ịghọtara ya o mechakwa nke ya den otu aka anyị si wee mewuchi enyi m nwoke kwa bụkwa dibịa bịakwa anụ anyị nọrọ emecha ihe niile anya nwanyekwara m ọfọ niile a plọs ọfọ agwụ m emechara bukọ ọfọ niile ahụ ọnụ jaiz gba ha niile orikọ bukọ ha ọnụ maka n'ihi na m bụ dibịa yes mana ọ bụrụ na onye abụrụ dibịa chọrọ jos ka ọ lụọ agwụ ọ lụchaa agwụ ka o jebere onwe ya na-emezi ọnụ ọbịa chukwu agwụ ya jebere onwe ya biznes ya ma na onye dị etu anyị nidro inweta umeni ọfọ bịa na ihe ị ga-eme ndị ikwu nne gị ga-abịa ụbọchị akpere gị ekpere gị ọrụ gị ọfọ kwubi okwu dịka ikwu nne gị ndị ikwu nna ga-ekwuo ya ha mechie ya etu anwa na be anyị ihe anyị ji alụ agwụ bụ oke ọbara nnekwu na ụmụ obere ọkụkọ ndị ọzọ na ihe ndị ọzọ dị anụ nwekwazi ebiri gbuo mana ọ nwere obodo ụfọdụ ya na-eji nkịta alụ agwụ ọ bụrụ na unu ji nkịta alụ agwụ na o nwere ihe dị na ya mma agwụ ka a na-alụ unu eme mara ihe ndị be unu ji eme mee so ihe m ji ekwu ya bụ na agwụ ikwu nne gị a ga-alụrụ gị agwụ ikwu nne a ga-alụrụ gị ya a na-alụkọta ya ọnụ na etuba anyị si eme den nke ọzọ mana ọ bụrụzie na famili bụ unu na-eriri unu eri na ọ bụrụ famili iyi ekweje lụọ agwụ makọta alụọ agwụ a na-ezu ezo ifu a na kọmpand ebe a lụrụ agwụ ife ya ma na-emere ihe ọdịnala dị ya maka na ọ bụrụ na be anyị alụcha alụghị agwụ a ga-enwe ite mmiri a ga-agba agbaghị mmiri ama akọnata na ite a pụtara ya anyị na-eji ogirisi wee lụọ agwụ yes ụfọdụ ogirisi n'ime iji wee lụ ya ma ogirisi ikwu nne ma nke ikwu nna nwere ike ụfọdụ n'ime ha ekwu like nke m ogirisi kwuru di ya so onye na-achọ ịkọwa bụ ịmalụ ka ndị bonu si agwụ na ọ bụrụ mana ọ bụrụ na famili uru na-eriri unu eri to the extent na ụnụ ka bi na family house then o nwere ike dị ọkpara ma onye dị nchaji bụ ede ajụ na ya chọrọ ụdị ha na kọmpaụnd ịmara famili unu na-eriri unu eri ihe oyi ga-eme ị nwekwara ike ụdị anyị nwere na-asonyesi nwere ike imere gị bụ nke a na-akpọ okwukwu agwụ yes anyị nwere ike imere uwe okwukwu agwụ like ibe na tempụl enwere ọtụtụ ndị mmadụ okwukwe agwụ ha na tempụl ndị ma ndị ụka ma ndị pastọ yes maka na ọ ga-enwerịrị erarin point ebe echekwara agwụ gị ebe a ga-anọ wee na-enye agwụ gị ihe ka agwụ ghara ịda akpachasịrị gị ihe ị ga-enyerịrị ya direction of purpose so a na-agbanwere okwukwe agwụ a na-adị na calabash yes enwere ike merie nke okwukwe agwụ a nwere ike ọ bụrụ ihe ga-adị nke okwukwe agwụ na-adị n'ime rum ma ọ na-ime ụlọ ebe mmiri ama na-amụ ya so e nwere ike emerụghị okwukwe agwụ mmadụ nwere ike manya ama na ndị nwere okwukwe agwụ mana ọ bụrụ nke a lụrụ n'ala onye na-abịa na kọmpand ahụ ga-afụrịrị na alụrụ agwụ mana ọ bụrụ nke okwukwe agwụ nwere ike eme nke okwukwe agwụ mmadụ ahịa ama ọ bụrụ na emere nke okwukwe agwụ mmadụ ahịa ama na alụrụ agwụ so ana m asọjestịrị ndị na-alụ n'ụdị ụka
ma ọ bụ ndị famili ha eriri ha eri bụ ndị ụka ama ekwe ka ịlụọ agwụ alụrụ n'ala ka ha mee ihe a na-akpọ okpukpu agwụ. Ụdị ndị na-etu anwa ana m enyere ha aka eme ya, maka na one thing you don't know na ọrụ mmụọ is not cast on stone. Mmụọ ma na ikwu gị na ibe gị bụ ndị eriri eri na ha ama ekwe ka alụọ agwụ a na-alụ na dị afọ. Onye ma ka esi eme ya mmadụ ihe ọjọọ esi wee mee wee nye ha a temporal place under okpukpu ebe a ga-anọ wee na-achụrụ ha aja pending mgbe ị ga-enweta ana nke gị ebe ị ga-enwe ike ịrụ ya agwụ na ana. Ma ọ bụrụ na ị na-eme dibịa, onye dibịa bụ onye ọ dị nnukwute mkpa na ọ ga-alụ agwụ alụrụ n'ala. Mana onye na-eme n'ụka ma ọ bụ onye na-azụ ahịa nwere ike o mee nke okpukpu tiwere onwe ya ahịa ọ na-arụ. Ọgwụkwa nna onye na-eme n'ụka ọ bịa gboro agwụ ya anụ n'okpukpu ọ nọkwa n'ebe ọ nọ na-arụkwa ọrụ agwụ ya. Daalụ. Ajụjụ ọzọ anyị na-ewetakwa bụ ka ndị mmadụ na-ajụ ajụjụ a ọ na-agbagwoju anya. Ajụjụ ọ bụ site na onwe ndị ya bụ ha dị ebu ha jee si ka agaga mee ihe gbasara ha mebie n'ụzọ ọdịnala ọ n'ụzọ eluigwe ọ n'ụzọ ọbụla ha chọrọ isi wee mee ya. Ifu onye nke ọzọ ha ga-eje ofu ebe, onye nke ọzọ ọ gaziere ya, bata onye nke ọzọ ọ gaziri ọrịa, mana ha na-abụmekwara ofu ebe. Kedu ihe kpatara ụdị ihe dị otu a? N'ala maka ajụjụ a bụ ajụjụ ọtụtụ ndị mmadụ na-ajụ. Gịnị kpatara na ihe emekwara n'ihe niile asị ya mee mana na afro rizọt. Ụfọdụ asịkwanụ mana na ihe dịzie sọpraịz na ndị ọzọ na-enweta rizọt, mana gịnị mere na ya wee nwetara. Nke bụ eziokwu bụ na ya ọ bụrụ na ị mere ihe a sị gị mee, e nwere ihe dị iche, maka na ọ na-abụ ifekwuru ife akwụdebie. Ọ bụrụ na gị nwa na onwe gị bụ onye agbọrọ ọrụ ma ọ bụ na imebere ihe a tụrụ anya n'aka gị ka ime, denụ ị nwere ike na-eme ihe ọzọ ma gị enwetara rizọt. Ka mmadụ ka ịghọta ihe na-ekwu, o nwere onye nwere ike ọ bụrụ na ọ na-enwe ọsa so na ọ na-enwe ọsa anwa, o nwere ike ọ na-enwe ọsa anwa nwere many symptoms ọsa na-enye. Na onye ahụ nwere ike je na-etriti symptom, ọ na-etriti symptom anwa mana ọ gwọrọ ọsa. Ịfụ na ihe ya eme ya anacha, maka na o tritiri ọ detected the cause of the problem from the grassroots. Nke a bụ ofu. Nke abụọ bụ na o nwere onye nwere ike problem o nwere abụrụ ihe gbasara na o nwere ọkpụkpọ oku. Eleghị anya ị nwere ike inwe kọl, onye enwere kọl mana ụnụ na-enwe experience the same hardship ma ọ bụ ihe nnachighị azụ. Onye nke nwere kọl o jee alụ ọrụ ya ọrụ, o jebere onwe ya, maka na nke ya bụ dọs ka ọ chụọ aja jebere onwe ya, ọ chụọ aja ife agabara ya. Mana gị nwa bụ onye nwere ọkpụkpọ oku nwere ike ịchụọ dị aja ka ga ama aga. Reason bụ na achọrọ ka gị nwa chụọ ọsọ aja jebe, achọrọ ka ije n'ihu ọrụ gị. Nke a bụ ofu nwere ike ịgọsi ya. Nke abụọ nwere ike ọ bụrụ na onye anwa chụrụ ya bụ aja ma ọ bụrụ rụghị ọrụ abụrụ ọnya ga-ekwupi okwu n'isi gị. Amara na ịghọtara ihe m na-ekwu. Ihe m na-achọ ịkọwa bụ na nsogbu ọ bụla ị nwere onye ọ bụ na ọnya ga-ekwupi okwu n'isi gị ka udo obi wee dị. Ọnya kpatara na o nwere ike ụnụ na-abụ jee na nke ofu dibịa ma ọ bụ onye agbọrọ ọrụ ekwubi okwu n'isi ụnụ na-abụ nke ofu onye adị mma ka onye nke ọzọ ama adị mma. Ọ pụtara na ike ya bụ dibịa adago ma ọ bụ ike onye agbọrọ ọrụ adago, kama na ihe ọ pụtara bụ na ọ bụrụ onye nwa ga-ekwubi okwu n'isi onye nke bụwa onye nke nwetara ọgwụgwọ na nsogbu ya. So ọ bụrụ na onye ahụ gaa n'iru jee na-eme gịnị, na-agagharị na-achọ solution to problem ya, ọ na-agagharị na-achọ solution to the problem ya, ọ ga-afụ onye ga-adirect ya tilo olute n'aka onye ahụ ọ bụ ọrụ ya, onye ọ bụ na ọnya ga-ekwubi okwu n'isi ekwudo obi dị. Ihe m na-achọ ịkọwalụ gị bụ na ọ bụrụ na mmadụ nwere problem and n'ọgụwa nwa onye kwesịrị ikwubi okwu n'isi ekwudo obi dị, n'ọgụwa nwa onye kwesịrị ikwubi okwu n'isi onye akwudo obi dị,
ọ bụrụ na ikwubiri okwu n'isi onye anwa ama enwe solushọn. Ọnya kpatakwara o ji abụ gị nwa na onwe gị, ọ bụrụ na ị nwere ọkpụkpọ oku, ọ bụrụ na ije nọ n'ihu ọlụ gị, ọ bụrụ na ije nọ n'ihu ọlụ gị, ọ bụrụ na ije nọ n'ihu ọlụ gị abịa na-apịawa gị azụ. Ime ihe eji apịawa gị azụ, ihe eji apịawa gị azụ bụ na achọrọ ka i jee n'ihu ọlụ gị. Ihe eji apịawa gị azụ a bụ na-achọrọ ka i jee n'ihu ọlụ gị, maka na o nwere onye ọbụla ọgụnwa ga-ekwubiri okwu. O nwere onye ọbụla ọgụnwa ga-ekwubi okwu n'isi onye anwa ka onye a wee nwee udo obi. So ọ bụrụ na ikwubiri okwu n'isi onye ahụ, onye ahụ ma enwe udo obi. So onye matara o ji abụ, ọ bụrụ na mmadụ nwere ike bịa n'ihu onye dibịa, onye alụchara ya ọrụ nke ofu onye adị mma, nke onye nke ọzọ ahụ adịrọ mma, ịgbara nkịtị, keep on seeking for solution. Na ọ bụrụ na ị gagido, a ga-erute gị n'ihu onye nwere ike ikwubi okwu n'isi gị n'obi adị. Ịghọtara ya? Mana ihe kpatara eji apịawa onye gị nwa bụ onye nwere kọọrọ azụ ọbụla na ị kwesịrị ije n'ihu ọrụ gị ka ị wee kwubi okwu n'isi mmadụ ka onye ahụ wee nwee udo. Ya ga-ese Ajụjụ ọzọ bụ na ọ bụrụ na onye nwere ọkpụkpọ oku mana ọ chọrọ ime ihe gbasara ọkpụkpọ oku, gịnị ka onye a ga-eme? Kedu ihe ọ ga-eme ka ọ dị mma? Dazi nwere ọkpụkpọ oku mana ọ chọrọ ime ya. Ọ bụrụ na mmadụ nwere ọkpụkpọ oku ịlụ ọrụ mana ọ chọrọ ime ya because of one thing or the other, ihe onye a kwesịrị ime ya bụ nke mbụ golobu. O nwere ihe anyị na-akpọ ekwem agwụ. Ekwem agwụ a bụ na onye a ga-abịagoro gwa ụmụ mmụọ na agwụ ya si ya na ya ekwetago m na mma azụ oku, ekwetago m na mma azụ oku. Ịkpọọ agwụ ikwu nne nne nne, agwụ ikwu nna nna nna, chụọrọ ha aja, gwa ha na gị nwa bụ onye dị etu a na ịdị ajụkwa ajụ na ime eje ozi a, mana ha biko n'ọnọdụ ga adịrọ mma kịta, ma ọ bụ na ị nwere ebe ị ga-anọ wee lụ ya bụ ọrụ, maka na onye bi na be mmadụ ada akụ flawa. Ị nwere ike isi ha na bikonu na kịta na m enwere ebe mma anọ wee lụ ya bụ ọrụ, ha biko mana egwetara na mma alụ dị ọrụ, bikonu nyenụ m ego, maka na agbara aka achụ ihe na-ata alụ. Biko nyenụ m ego ka m wee nwee ike ịlụ ọrụ dị na ime ihe dị n'ụzọ m, ma ọ ka m wee nwee ike ịnweta ego m eji n'aka. Ọ bụgoro na m eje gba ọsọ agwụ ma ọ na m eje bido ọrụ m, ka m nwee ike bido ya bụ ọrụ. Mana etu ọha nkịta na ọkọrọ m ka onye mma ebite, biko nyekwuonu m mmụọ taịm. A na-eme ya, anyị na-akpọ ya ekwe ma agwụ. Ime etu agwụ amarụ na ikwetago na gị na ha adị ama aka, mana na kịta na ịdịba ọredi. Ime etu a, ha ga-eme ya accept. O nwere ndị na-ahụ ha na-eme ya. So ekwe ma agwụ abụ ihe a na-eme ka e wee na-ego more time, wee na-enweta more time. Ị na-eme etu a, ha na-enye more time ka ị wee nwee ike na-edife anya. Ọ dị ka onye nọ yunivasiti, enwe ha na-akpọ mmadụ edife admission ya, ime ihe ị kwesịrị ime. So ọ bụrụ na ị chọbụrụ ịlụ ọrụ ma na-akpọrọ gị ọrụ, o nwere ihe ị ga-eme ka idife ya bụ calling gị a little bit. Daalụ. Ihe gbasara ọdịnala ka ndị ụka si wee gwa anyị, ihe gbasara ọdịnala ka ndị ụka si wee gwa anyị. Ị mara ndị ụka gwara anyị sị anyị na ihe gbasara ọdịnala bụ ihe ekwensu. Biko ihe gbasara ọdịnala ọ dị ivu ọ ihe ekwensu? Daalụ maka ya bụ ajụjụ. Ọtụtụ ndị mmadụ bịara nye ọdịnala bad name, nye ọdịnala bad name wee kastigeti ọdịnala. Mana nke bụ eziokwu bụ na ọ bụrụ eziokwu. Ọdịnala adịrị evil dị ka ndị mmadụ si wee mee ka ndị mmadụ kwenye, especially ndị ụka anyarị bịara wee penti ọdịnala evil, gwa ndị mmadụ na ọdịnala bụ ihe ọjọọ, na ọdịnala na-efe ekwensu. Mana ọ bụrụ eziokwu. Ọdịnala is holy. Ọdịnala dị nsọ. Ọdịnala dị nsọ maka na onye ọbụla bụ ezigbo onye ọdịnala na-asọ nsọ. And nke ọzọ ọbụla, ọdịnala Igbo adịrọ evil. Ọdịnala Igbo anaghị efe ekwensu. Ọdịnala Igbo anaghị efe Satan. Ọdịnala Igbo na-efe Chukwu okike nke pụrụ ime ihe niile. However, ọdịnala Igbo kwenyelụ na-enwere ndị anjelu nke Chukwu na-ejeru Chukwu na mmadụ ozi. So ọdịnala Igbo recognized na anyị ga-ana akpọtụrụkwa ndị anjelu nke Chukwu na-ejeru Chukwu na mmadụ ozi. However, ọdịnala Igbo na worship only through God, Chukwu okike nke pụrụ ime ihe niile.
onye abụ onye ọdịnala Igbo na-efe. Anyị nwere ike jegoro n'okwu mmụọ ma ọ jee na mmiri jee chụọ àjà ma ọ kpọkuo ndị ikuku ma ọ bụ ndị ana. That does not mean na anyị na-efe ha. So ọdịnala Igbo adịrị egwu dịka esi wee paint the picture. Daalụ. Ogbuefi Eze-Ana Ugochitubelu, daalụ rinne. Anyị na-ekelekwa gị. Thank you for this clarification. Ajụjụ ọzọ m na-eweta wee bụrụ ịmara mgbe ka akụkọ akọrọ anyị a sị na anyị na mgbe a na-aplant ụmụ ife arụsị a na a na-adị egbu mmadụ, ụfọdụ bụ enyiri mmadụ na ndụ, ụfọdụ bụ most of them bụ nke anyị nọ na ntị, most of them anyị amarọ, mana anyị chọọ ịghọta biko ịplantị install arụsị ọ a na-egburu ya mmadụ wee mee install. Chọrọ anyị chọrọ ka clarify godo anyị. Daalụ. Ihe nnachi kọwala bụ enwere, like I said before, lots of lies was told against ọdịnala Igbo ka ụdị ka wee nye ọdịnala Igbo aja afa. Ụfọdụ sịrị gị na arụsị niile dị n'ala Igbo na-egburu mmadụ wee hibe arụsị. Eziokwu adịrọ ya bụ ife. Ihe dịcha ịkọwala ndị mmadụ bụ na ọtụtụ ndị mmadụ na-aghọtara ya. And mgbe ndị ụka anyarị bịara n'ala Igbo ka ha bidoro sịba asị dị iche iche ka ndị mmadụ wee ha etie ọdịnala Igbo, ka ndị mmadụ wee ha etie Igbo spirituality. So lots of lies was told, yes, ka e wee discredit ọdịnala. Mana ka ngwa nke bụ eziokwu, ndị anjelu nke Chukwu na-ejere Chukwu na mmadụ ozi n'ụdị dị iche iche n'ala Igbo na Igbo spirituality dị iche iche. Enwere okwu mmụọ dị iche iche, o nwere ebe mmụọ na-ebi dị iche iche na ọdịnala Igbo. And abịa na ebe akpọtụrụ mmụọ, nwere mmụọ nke mmadụ ji aka ya wee kpọtụ, nwee mmụọ n'ọrụ onwe ya from okike ụwa. Mma akụwara ya ka o doo anya. Abịa na ndị mmụọ n'ọrụ onwe ya from okike ụwa, ha etu ahụ esi nwekwa na okpukpere dị iche iche n'elu ụwa dum ma n'ọsọ ọdịnala nwekwalụ etu ha si wee hibe mmụọ ma ọ kpọtuo mmụọ. Ka mma alụghị atụ, ndị ụka Rom kwenyere na site n'okwu odido dị asọ, that is okwu Fada na-ekwu mgbe ọ na-aka masị, na Fada bụ mmadụ ga-akpọtụ Chukwu, that is Chukwu ha, that is divinity n'ụdị Jizọs, kpọtuo ya ọbanye n'ime achịcha bụ oriri nsọ. O meghara ya, o bido na-eje reflect ya na altar, ebido kụba bel. O mechaa onye chọọ oriri nsọ, o were nke fọnụ tii na communion plate, were ihe na ya kpuchie ya. Ọ gbuchisie ya n'afọ akụrụ bel, o jee dobe ya na Blessed Sacrament, na o jee dobe ya na chapel, gwa ha na ya akpọtugo Chukwu ha ebe ahụ, ejezi ebe a na-ekpe ekpere na-ayọ ayịyọ. So ịfụ na achọ ka m were ha wee maalụ atụ. Now, mana ihe na-achọ ịkọwalụ gị bụ na ọdịnala Igbo kwenyekwalụ na mmadụ nwere ọtọriti ịkpọtụ mmụọ, mana na ọ bụrụ Chukwu. N'ihe mmadụ nwere ọtọriti ịkpọtụ bụ anjelu nke Chukwu. Etu ahụ ndị ụka si akpọtụ aka nje Michael kpụọ ya akpụọ. Etu ahụ ndị ụka si akpọtụ ndị ha dị asọ akpọtụ ya kpụọ ya akpụọ. Etu ahụ ndị ụka si akpọtụ Anthony of Padua akpụọ ya akpụọ, St. Francis of Assisi kpụọ ya akpụọ. Etu ahụ ka ndị ọdịnala si kwenye na ndị ichie bụ ndị nsọ na-aga akpọtụ ha akpọtụ, ha dọrọ n'obesi maọbụ na-akpụrụ ya akpụ. Ịghọtara ya? So before ndị ụka abịa, ndị Igbo na-emebi eri. Etu a ka ndị ọdịnala Igbo si kwenyekwa na ndị Igbo, ndị okenye, ndị ichie, ndị agbara aka n'ume nwere ikikere ịkpọtụ anjelu nke Chukwu, kpọtuo ya, o wee biri n'etiti ụmụ mmadụ n'ụdị alụsị. Etu ahụ isi kwenye na Fada gị nwere ike ikwu okwu, kwuchie okwu Jizọs agbadata n'oriri nsọ. Etu a ka ndị Igbo si kwenyekwa na ndị okenye nwere ike ikwubi okwu, kpọtuo mmụọ ọma
anjelu nke Chukwu n'ụdị ogwu ma ọ bụ n'ụdị udo ma ọ bụ n'ụdị amadioha kpọtuo ya mee install. Ka m gwa ntị na ịmara, if you have the spiritual power, ọ bụrụ na ị weta okwute mkpume debie wee kwubie okwu wee godo wee kwuo na taata ị na-edebe mkpume na this four stone n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, taa niile ewube ọta ebe ị ga-anọ wee na-akpọku Chukwu Okike nke pụrụ ime ihe niile, n'ihi na-akpọ anjelu nke Chukwu ndị so na throne maọbụ ndị so na serafim maọbụ ndị so na archangels, n'ihi na-akpọtu ha ebe a, na ị ga-anọ ebe a wee na-ebunye ha ayịyọ ka a bụrụ ayịyọ gị bujere Chukwu. Etu ahụ ndị Katọlik si edebe St. Anthony na-ekpere ya na-ayọ ya ka o buru ayịyọ ha bugara Chukwu. Ịgbọtuo ya ebe a, wapụ ọjị ebe anwa, chụọ aja ihe mmee ebe anwa, mee saraka. Nke bụ eziokwu bụ na ọ bụrụ na iwu onye aka ya dị ọcha, igwerụ pawa ịkpọtu mmụọ si ya nọrọ ebe a, ya biko nye na-alụrụ ọrụ dị mma, ịchụghara aja ebe ahụ, mmụọ abanye dị ya. Ọ bụrụ gị ọta etu ahụ isi kweje fada ya esi je weta krọs ma ọ meri akpọrọ akpụ ele n'ime afịa ndị China produce, ọgọzie ya ọgọdịchazie ya, onye gị ya ịbịa na be gị tinye asị na-ese eti ọta blọk ụzarị ọrụ ọta ka ọ bụ ọ mmụọ mmadụ na-arụ ya. So etu a ka ndị nna anyị ha si wee kpọtuo mmụọ. Afọ abalị ya dipendịrị ihe a chọrọ ka ọ na-arụ. Arụsị ọbụla nwere ihe eji kpọtuo arụsị. E nwere arụsị eji jọg kpoo, yes, e nwere arụsị eji jọg, nwa arụsị ndị bụ na-ewetasị ihe ọma, nwee ndị na-achụ ndị amoosu. Arụsị ọbụla ihe eji wee fọmuleti ya na-editamin ihe a chọrọ ka ọ na-arụ. Mana ana m achọ ịgwa gị na mmadụ nwere ọtọriti ịkpọtu mmụọ ọ dị ile, depending on the holiness of onye na-akpọtu ya bụ mmụọ. Then abịazie na nke ndị mmadụ na-ajụ si na eniri mmadụ wee kpọtuo arụsị, ihe ndị ahụ abarakata abara, enwere any fact. In fact, nwere onye nwere ike iswe na ya nọ dị a fụ na eniri mmadụ. Ihe niile abụ ihe ese ndị ụka kọnkọ ha bịa just formulate ya those lies in order to discredit arụsị ka gị nwa wee kwụsị ije dị ya. They need that one of their system. Ihe na-achọ ịkọwalụ gị bụ mụ adịkwa ekwu na o nwero ebe akpọturu arụsị, mana ezigbo arụsị ọbụla akpọturu mmadụ adịrị involve, mana na-enweziri ike as days na-aga, arọ na-aga, maka na chi pụrụ isi okwu mmụọ ọbụla a na-efi onye lụcha naba Chukwu, onye ọzọ abanyekwa. Enwere ike nwee some evil people ndị during their own time nweziri ike jee gwozie ọgwụ, nweziri ike jee bute gbuo mmadụ in order to make that arụsị awa to their own mind, ka ọ rụsibe ọrụ ike karịa ka ha si wee chọọ. Ejeje gbuo mmadụ tinye ebe anwa, na-egburu mmadụ tinye ebe a does not mean na eji mmadụ wee formulate ihe ọ pụtara bụ na ọgwụ onye atọfe anya ukwu ya ka o wee nwetawa ngozi nọ n'uju etu o si malụ otete eme nke ọjọọ. Ọ bụrụ Chukwu sendịrị ya. Ihe anyị wee kwuo ihe a bụ na example, ọ bụrụ na Chukwu Okike na alagoga stori a dị na Baịbụl hapụrụ Abraham ka o gbuo nwa ya, ndị mmadụ ga na-egbu nwa ha today si na Chukwu osisi gbuo. Mana Chukwu Okike sị no, nwa ahụ emerekwana nwa nwa gị na anya fụ ebu were chụọ ya aja. Chukwu Okike sịrị thou shall not kill. We never support you to go and be killing. Maka na ọdịnala Igbo na-asị ịkwafu ọbara. So ihe na-achịkọwa bụ na o nwee okwu arụsị ọbụla mmadụ jere je gbuo mmadụ ọbụla, ọ bụrụ Chukwu sendịrị ya, ọ bụrụ ọdịnala Igbo sendịrị onye anwa, onye a mere ya out of his own personal gain or ignorance of how things work. Anyị nwa na-agbụ alụ mana you are not permitted to ịkwafu ọbara ọbụla. Enyi ọbara ọbụla ịkwafuru, ị ga-akpụrịrị arụ ya maka na imere arụ. Even ndị Juu, mgbe a kọrọ ya akọ na ha gburu nwanne ha nwoke bụ Jizọs,
The elder said, let the blood be on our head and on our children's head. So ịkwafu ọbara bụ ịkwafu ọbara. So onye ọbụla sị na gị na-eji arụsị na-eji ọbara wee nye mmadụ wee wube arụsị, ihe abụrụ arụsị, ihe agwọrọ ụwa ọgwụ ọjọọ ka ndị mmadụ na-etinye mmadụ na ya. Mana ọ bụrụ na ọ pịọ anjelu nke Chukwu, ezigbo arụsị, enwere ihe dịka mmadụ ọbụla dị n'ime ka mmakwalụ ga-atụ ọzọ ihe dị mma na ọ bụrụ mmadụ dị na ya. Etu a nọ kịta na my temple, enwere m arụsị dị iche iche na temple. Enwere m arụsị ikwu nne m, nwa arụsị ikwu nna. Fat arụsị ikwu nne m ebe ọ dị kịta akpọgotara ya n'elu ala maka na arụsị nwere mmiri. Ọmụnwa bụ nwa dị ala ka a kpọrọ wee so wee gbadaa n'ose ebe ogwugwu ụzọ olu arụsị ikwu nne m nọ. Ọmụnwa so kpọgote ya n'ebe ọ nọ kịta n'aka onye na-enye ya nri n'elu ala, maka na dị arụsị dịrị ike na mmiri. Arụsị nwere mmiri ka ọ bụ na akpọgotazie n'elu ala ebe ọmụnwa dị akpọgote ya mee mmemme dị na ya. Nwere ihe dịka mmadụ. So ebe ahụ ọ nọ kịta na onye na-enye nri kịta, ebe ahụ ka ọ na-abụ ebiri ihe ọbụla eje m je gbuo ori ya anụ arụsị ikwu nne m, maka na ndị na-efe kịta ada agbadachi na mmiri ahụ ebe ọ dị. Ihe nna achịkọwara gị ebụla anyị adị nwụrụ mmadụ ọbụla eneten aja niile a chụrụ ebe ahụ sacrifice e mere ebe ahụ animal. Nke ahụ ofu mgbọsị njero na arụsị ikwu nna m bụ a na-akpọ ogwugwu ọdachi. Ejere m ebe ahụ, ihe m ji wee jee ebe ahụ arụsị a wee so m, maka na arụsị a chọrọ iso m bụ ofu ebulu oke ọbara nnekwu ka m ji wee jee na ya bụ mmụọ ọsọ ọ na-eri ji. Aka ji ọfụ ahụ wee sị na wee bunye m ya bụ arụsị. O nwere ihe o wetara, ya wetara na arụsị ahụ na o were nzu na-edo from ya bụ arụsị anwa tinyere m ya n'ọkụ mbụ wee jee wee binye m ya bụ arụsị. O nwere mmadụ dị ya ndị arụsị na-alụ ọrụ bụ enye ha anaghị ihe na arụsị debe na be gị, ị na-achụ aja ebe ahụ na-achake depend on the holiness of gụwa na-achụ ya bụ aja. Ana m achọ ịgwa gị na etu ọdụ kịta etu ya nọ kịta, ọ bụrụ na iwu onye na-edebe aka gị ọcha, iweruga ana okwute ma ọ bụ atịfatị ọbụla debe, kpọtuo ndị mmụọ na ya chụọrọ ya aja, mmụọ abanye dị ya. Ọ na ịghọtara how things work. So etu a ka o si wee dị. However, o nwezieri ndị jere je gwọta ọgwụ gbuo mmadụ tinye na arụsị ha. Ị maa na onye na-etu ahụ ozugbo ahụ o gburu mmadụ ọsọ iliga aka ya n'ọbara n'ime na arụsị agbakọdoghị ya azụ. Ihe ọ na-emezi a na-akpọ ya igbu arụsị. Ihe ọ na-emezi ebe ahụ ọgwụ ka o ji alụ ọrụ. Ụdị ndị na-etu ahụ ndị ya bụ ebe a na arụsị ọsị na-enye 3 days na mmadụ anwụrụ. Mmadụ ọ na-anwụrụ etu ọjụwa Chukwu. Arụsị na-ekpe ikpe ziri ezi bifo ikpe gba gị. Ọ ga-efolo normal process etu akọtụ si efolo. Mana efu ana nke asị nọ na-enye 3 days 7 days ka awa ọgwụ agwara agwa ọgwụ ka o ji egbu ndị mmadụ. So ihe na-achịkọwa ka ịghọta ihe dị iche na agbụrụ kịta na-eji agwụtazi ọgwụ debe. Onye kpatara na ọ bụrụ na onye na-etu anwansi na ya bụ aka ji ọfụ ọ nọcha anaba bifo onye ọfụ abata akpọta dibịa agbacha afa, dibịa agbapụta na onye a mere alụ. Anyị na-eme ha na-akpọ ịkpụara akpọ ya bịago kpụọ arụ na okwu arụsị anwa maka mmekọta alụ onye na ọbụnye na ya mere bifo onye ọfụ abanye. So ọ bụrụ onye agaji ọfọ n'obodo unu mee mpụ na ọtọ n'ọgbuo mmadụ, iwezie generalizie na arụsị niile na-ala egbu mmadụ. Adị m ekwukwa na o nwere ụfọdụ arụsị ụfọdụ ajọ mmadụ hibere ka adịrị onwe ya iche, mana a ma agwa gị tejuo arụsị na-arụ ọrụ n'aha Chukwu okike. Ọ bụrụ ọgụ nwaanyị agwa ihe ọ ya eme iprezentị kesi mmụọ ejiri aka ya mee justice. So onye ma bụ ihe iji kwesịrị ịma gbasara arụsị ga akụwakwara ụdị dị ọda arụsị stọf mmadụ ehibere. O nwere arụsị nwere mmiri dịka arụsị ikwu nne m, ogwugwu ụzọ olu ma ọ bụ ụlasị. Arụsị nwere mmiri ịbịa na ụlasị be anyị nwere ahịa na-akpọ akwa ọkalete. Akpụ ọkalete bụ arụsị nwere mmiri. Yes, akpụ ọkalete bụ arụsị nwaanyị ọ mmiri ka ọ bụ. O nwere ike ijere ihe akpụ ọkalete dọrọ ebe a chụọ aja ndị mmiri. Ya so ije na ogwugwu ugwu bụ arụsị ka ọ bụ, ọjị bụ arụsị ka ọ bụ, akpụ bụ arụsị ka ọ bụ. Nwere arụsị dị iche iche. Ihe ọ pụtara bụ na mmụọ bi n'ime ya. To cut the whole story short, maka na akpa arụsị ọwụbi ndị mmadụ agbajebe. Arụsị simple means alụkwụsị. So
na ihe ọ pụtara wee ebe mmụọ bi ọnya bụ okwu mmụọ, ọnya bụ okwu alụsị. So na mmụọ bi n'ọjị, mmụọ bi na ngwu, mmụọ bi na akpụ, wee dịrịzie gabazie na ọda secretaries ya nwa. So ihe ya emedowe bụ na adaka ngwu dị na be m, ihe ị nidiri ime ije atipeti ya mawa ya akwa white, ị atipeti gị abụrụgo arụsị, ọ bụrụgo mmụọ. Ya so o nwere ndị abụ arụsị n'ọrụ onwe ha from okike ụwa, ndị njelu nke Chukwu bi na ya. So like ngwu nwere ike ndabe gị igbuo ngwu nwee problem. So ngwu na onwe ya bụ arụsị, osisi mmụọ ka ọ bụ. Akpụ ọkalaedo bụ osisi mmụọ, ọjị bụ osisi mmụọ, na wee dịrịzie gabazie. So ihe ndị na ndị agba arụsị tụọ mgbe e meziri activate, o wee lụsigbo ọrụ ike. Etu a ka ọ dịkwa arụsị ndị ọzọ mmadụ kpọtụziri akpọtụ. Mana ihe ejimazi na arụsị ndị a na-alụ ọrụ bụ na mmadụ kpọtụgoro arụsị, ọ na-alụ ọrụ, before you know it ngwu abịa, before you know it akpụ ọkalaedo abịa, gosi na ha niile na-alụkọ ọrụ n'ofe ala ji ka a na-achụrụ anụ. So onye na-achịkọwara gị bụ na onwe onye ọbụla jeruje gbuo mmadụ n'ụdị na ọ na-ehibe arụsị, onye a na-eme ihe jọrọ njọ, gọọmenti nweta onye ahụ jee nga. Daalụ. Thank you very much, sir. So look, another question bụ ihe gbasara ọdịnala Igbo, ọ na-ekwenye na mmadụ mụọ nwa mụta ejima egbuo ya? Daalụ. Ihe akwụkwọ ajụjụ gbara ọkpụrụ, maka ọtụtụ ndị mmadụ bụrụ ọdịnala so obere tesi. Ụfọdụ sị na ọdịnala na-egburu ejima. Ihe m na-achọ ịkọwara ihe gbasara ihe a bụ na n'obodo ụnụ bịaruje na-egbu ejima does not mean na ọdịnala Igbo as a whole gburu ejima. Ihe m na-achọ ịkọwara ụlọ ọ bụrụ obodo niile gburu ejima. Ụfọdụ gburu ejima out of their own ignorance based on maybe their leader aghọtara how things work. Their leader olden days nwere ike ọ fụtara ya na ejima agba onyinye Chukwu n'ebe ọ madebere, then onye ọ dasị gboo ndị dị etu a. N'obodo ndị dị etu awụ based on his own culture, na-etu obodo ha si ghọtadebe. Mana ọ bụrụ ọdịnala Igbo siri si efu ejima si gbuo, no. Abụ ọdịnala Igbo wo spirituality n'ọrụ onwe ya that does not support igbu ọchụ n'ụdị ọbụla ma wee kwafu. So ihe na-achịkọwa bụ na mụnwa adịghị preach culture ndị differ from town to town, and culture can have error, but Igbo spirituality is blameless. Onwere ntụpọ. Igbo spirituality enwere ntụpọ, and Igbo spirituality is based on 10 commandments. So Igbo spirituality does not support murder in any form. Thank you, sir. Does ọdịnala Igbo support cannibalism? Ka ndị Igbo si kwu. Daalụ. Ọdịnala Igbo asọpọtụrụ igbu mmadụ ma ọ kwasị iri anụ mmadụ. Ihe niile abụ allegations ebulu ndị Igbo n'ụdị dị iche iche n'ọdịnala Igbo. Yes, e nwere obodo ụfọdụ anyị na-anụ kepu na mgbe gburugburu na ha riri anụ mmadụ. Mana imeji maka ọsa iwe oke wee tụọ ụlọ ọkụ. Imeji maka na o nwere ike asị na obodo ụfọdụ ma achọrọ ịkpa afa, anyị na-anụ kepu I wasn't there. Na mgbe gburugburu na ha na-eri anụ mmadụ. Ihe dị because of that wee generalize sie na ndị Igbo na ọdịnala Igbo na-eri anụ mmadụ. Ọdịnala Igbo iri anụ mmadụ wụ ọnwụ ndị na-asọ ntị oyi n'ọdịnala Igbo. That does not mean na o nwere onye Igbo ma ọ bụ obodo ụfọdụ and few ndị eduhie riri anụ mmadụ. Mana ana m achọ ịgwa gị na ndị a riri anụ mmadụ n'ala Igbo ọ bụrụ ọdịnala Igbo sedịrị ha, maka ọdịnala Igbo sị thou shall not kill. A gwara gị na 10 commandments iwu ọdịnala ọ dịbara thousands of years before Christianity bịa, because a gwara gị na Moses na ndị niile a ị na-anụkwa okwu maka mkpara okwu gbasara 10 commandments was never a Christian. Ha bụrụ Christian. So onye na-achọ ịkọwalụ gị bụ na onye ọbụla riri anụ mmadụ ọ bụrụ ọdịnala Igbo si ya riri ihe. Oge anyị dụrụ ụmụazị, onwe onye a na-akpọ Clifford Ọjị na Lagos, ị nwere ike ịgụ ọgwụ ọ na-enụwa maka ya. Mana ama na ọ bụghị ana n'iruo na some certain age from 1980 something na ịmarụ gị ihe ya anụ maka the story of Clifford Ọjị, ọ ije n'ịntanetị o nwere ike ịdị anụ. Onye a na-akpọ Clifford Ọjị bụ there is story wuru ewu na Nigeria mgbe ahụ.
ọ nọ Lagos na-emetụ ka asị na isi adịrị ya mma ma ọ bụ na-egbuo ya na-eme ka isi adịrị ya mma mana ọ na-ekwu na ya na-eri anụ mmadụ. Anyị nụkwu na Lagos gbaa for news na ọ na-egbu anụ, ọ na-egbu ndị mmadụ na-eri na-elekwa paasị ndị mmadụ. Emechaa security agents wee bọst on ebe hide out ya na Lagos. Ọ gba na news that time Clifford Orji nwere ike jụọ nne gị ma ọ nna gị na ọ bụrụ iwe obere nwa ya agwa maka ụmụ ya na Clifford Orji dị onye Igbo elugo n'afọ Clifford Orji so onye marago na onye Igbo na Clifford Orji na-eri anụ mmadụ na ọ beziri ka a sị na ndị Igbo na-eri anụ mmadụ. The answer bụ no. Eziokwu na ọ na-awa ofe aka lụta mmanụ ozuo ọrụ ọnụ eziokwu ọ ihe na-eto akụ ụfọdụ ndị mmadụ ji wee bụ ọdịnala na ọdịnala na-eri anụ mmadụ na ọdịnala na-eme nke eboro ọdịnala ji na aja. Mana ana m achọ ịgwa gị na ọdịnala Igbo sịrị thou shalt not kill. Mgbe gboo ndị mmadụ na-awa egbuo mmadụ agba ọsọ ọchụ na be anya ịnwa na-agba alụ ụba na egbuo ha n'ebe ọnwụ na-ekwafuru ọbara na-aga akpụrịrị alụ. So nwere mgbe ọdịnala Igbo ji wee sọpọtụ gị igbu mmadụ kama na o nwere ụfọdụ agbụrụ nwere ike n'ụtọ na ha nwere ajọ onye ndu mmadụ na-abụ na ịtọ ma ụfọdụ eribe anụ mmadụ na befa. That does not mean na ife ha na-eme representary the wish or ọdịnala Igbo spirituality. Daalụ. Thank you very much, sir. So biko ajụjụ nke anyị na-ajụ wee site na ihe gbasara ọdịnala Igbo ọ na-asọpọtụ nwaanyị ite ime as na abortion. Daalụ. Iji gosi na ọdịnala Igbo dị nsọ. Ọdịnala Igbo frown at anything ọbụla spirit of blood. O nwere anything ọbụla ị ga-ajọsify n'ala Igbo ịkwafu ọbara. So ọ na-awa nnukwu na ka ndị mmadụ na-asị na ọdịnala Igbo na-egburu mmadụ gburu nke a gbuo nke a na-asị ndị mmadụ ọ na-aghọtakwa ọ na-adịkwa sure na ọ bụrụ culture ka ị na-ekwu maka ya. Like me, I don't represent culture. Ihe m na-representịrị m bụ onye mgbasa ozi bụ ọdịnala Igbo, Igbo spirituality. I'm not telling you I'm talking about culture because some culture is corrupt. Some culture kwesịrị ka eme ya abolish. Yes, some culture ụfọdụ ehibere based on the ignorance of the so-called leaders ha nwere na-etu leaders si wee nwee spiritual expression. O nwere ike ibe dos ihe wee bụ so that may preach culture ihe na preach Igbo spirituality. Maka achọrọ ka ịghọta ihe dị iche na Igbo spirituality na culture. Now ọdịnala Igbo na frown ihe gbasara ịkwafu ọbara n'ụdị ọbụla. Till tomorrow anyị nwa na-agba family eme agbagoro ha na-afọ gbapụta ihe gbasara na-akwafuru ọbara. You must go for atonement, appeasement, very important. Ọ bụrụ na family ụlọ family ebe egburu ọchụ ma ọ kwafuo ọbara n'ụdị dị iche iche ọdịnala Igbo frown at it because every spirit of blood will be crying for vengeance. Jego na Genesis chapter 2 kwuru ya gbadata ifu. So ihe na-achịkọwa bụ na ọdịnala Igbo asọpọtụrụ ime abortion ike ime ọnya batara mgbe gburugburu ndị be anyị agwaghị mgbe a na-enwe nwata nwaanyị tụrụ ime ọkwa maka ọtụtụ etugoro ime ọkwa a ga-eji my mother told me that time na mgbe ha na-etolite na ụmụ nwata nwaanyị tụrụ ime ọkwa taizi tụọ ime naanị ụdị a ga-eji afọ ya fọmụleti egwu eji agba ọga egwu eji egwu ọnwa a ga-eji afọ onye a shemie ga na-eshem gị na ọ bụrụ nwanne ya. So onye a bụla ọdịnala Igbo. So mgbe ahụ ọdịnala Igbo dị enwere sanctity, enwere high moral value. Mgbe ahụ mgbe nwaanyị na-adị ka chi esi wee kewe ba ebe dị tinye na-eme dozie ọdịnala Igbo wee luo na ndị mmadụ bastardize ya na mana etu a ka ọ dị ugochi na adị eme abortion. Cause of ime abortion maka ihe ime abortion na ihe abụ na-enwego ndụ bidogoro mewe isi terminate ya. So n'ọdịnala Igbo asụpọtụrụ ya maka na ọdịnala Igbo kwenyere na ịkwafu ọbara ịkwafu maka na that particular soul or spirit ahụ akarị reincarnate na ọ bụrụ na that pregnancy was never terminated. Now when you now the spirit na onwe ya adịgo ready adịbago set to reincarnate because no ọbara nke ahụ si nwere bere ya ọlụ ọgụ ma present the opportunity before the spirit bịawa. I won't present the opportunity ọ ma bịa. So he presented the opportunity and your opportunity presented and make it approved and more mark ya pregnancy take in. The spirit maybe one of your descendant ancestors na ginger up na ya na-abịa ọ bịara ụwa ije terminate ya. So ihe imelu bụ ịkọsụrụ commotion because that termination anyị imelu emego
somebody get go ready na ya na-abịa ijekwa mee ya about on. So ọ na-ebutere nseke. Then concerning the blood of that particular nwa na afọ ọmụnụ iji terminate ya, then you have show your hands, because he did not allow that particular child to die on its own. Iji ewelu harmful thing in order ihe imere poison. Ịmara etu ahụ esi agụkọ onye nyere mmadụ ibe nsi ọnwụ, etu a ka isi maka na nsi ọgwụ anyị nyere ewu nsi maka na ịma ọgwụ ya egbu ya. Ọ bụrụ na nwaanyị dị ime nwee miscarriage on its own, nwa ka dị iche, mana ọ bụghị anụ ọgụ nwa make an effort ka ị poison ya nwatakịrị a ka o jebe ịsọili gị aka gị, ọ abortion ka ị mere. Ọdịnala Igbo frown at it. So ọdịnala Igbo does not support ime abortion. Good morning, Tata, how are you? Ọ bụrụ na ị chọrọ nwa, ị avoid ya ihe ọbụla ga-eweta nwa. So ọdịnala Igbo asọpọtụ ya. So nwa agbọghọbịa ọbụla na-eme abortion, nke mbụ I will advise you to desist from it, because ọ ga-emebiri gị ihe. Ọ ga-emebiri ihe mana mmadụ mana mmụọ. In fact, nwoke a na-enyekwu ego ka ime abortion bụ ebe ihe emerụ abortion onye kwesịrị gị, unless no fresh person. Mana onye anwa gosi na efere onye anwa mgbe ọ chọrọ ịnụ nwaanyị ọjọchụ onye ọdịshọn ọ ya amụrụ ya nwa. So nke mbụ ọdịnala Igbo frown at it. Don't put your hands ihe gbasara abortion. Daalụ. Thank you very much, sir, for giving us your time. And amakwa m na anyị kpọkwa gị ọ anyị bịakwa ka ịgwakwa anyị ihe gbasara ihe na-agbagwoju anyị anya, ị ga-enyekwa anyị ohere zakwana anyị ajụjụ ndị dị iche iche anyị nwekwara n'obi na ndị ọzọ nwekwara n'obi jụ gị. Biko onwe ihe ị nwere inwe ike ịgwa ụwa niile mba niile ka anyị na-achị ihe mmechi ya. Daalụ onye nta akụkọ, daalụ maka iwepụta ohere ese ka ị bịa jụọ m ajụjụ ndị mmadụ na gasị n'obi na-agwarịkwara ha. Viewers all over the world, ama ndị sonyere anyị, ọfụ ihe ị nwere ike imedewe ewu ịgwa ndị mmadụ gbasara our social media handles. Ọ bụkwa ndị si n'Eziokwu TV na-esonyere anyị, ọgwazie ndị mmadụ ihe mmụta ị na-amụta anya bụ Eziokwu TV. Echefukwara na anyị na-elekwa decoder Eziokwu TV. Ọ bụrụ na ị chọrọ igo SatView network, yes, kpọtụrụ m n'ekwentị, ihe enweta Eziokwu TV na SatView decoder. Ya bụ decoder wu free to air. Ihe ọ pụtara na ị dị akwụ ụgwọ from January to December, year to year, nwere ụgwọ ị na-akwụ. Anya bụ decoder nwere tọpụ, nwere channel dị ya mkpa. Enwere WWE ebe a na-agba mgba, enwere ebe a na-eme fim dị iche iche, ma Nollywood, ma fim ndị Amerịka, ma fim ndị India, ma nke ndị China. Enwere ebe a na-eme ma AIT, ma channels, ma Al Jazeera. Enwere cartoon assorted, enwere so many interesting topics. All waste of money ka ị na-eje na-eme subscription na channels ndị ya. Mana ọhịa ya wee nwee decoder free to air. I will advise you to go and look for your own free to air channel, so decoder. Ọ bụkwa ndị chọrọ ịnweta through us, anyị na-ele decoder, SatView decoder nke nwere Eziokwu TV na ya. Anyị na-ele 23,000 naira for the decoder. Then ị goruzie fan, kpọzie ya installer, etinyere gị. Ekele gị gị ọnwụ na nwere ajụjụ inwe na nkụzi a, sendịala meseji na WhatsApp 0813 8243 871. I repeat, 0813 8243 871. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, anyị ayọ n'isi ndị viewers anyị all over the world, ebe ọ bụla isi na-esonyere anyị, the friends of the temple, children of the temple, and ndị sonyere anyị na-aja nke ọnwa Ọktoba. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, a sị nke ọma ka meela ụnụ. A sị na aka kaka ya mụ na chichija ya mụ ụnụ. A sị ma onye chọcha ihe ọjọọ ya eme ụnụ ya ma onwe ya. Na unu ga-ejere obodo na unu ga-anara obodo. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwa n'oge awa nke eziokwu echi niile. Daalụ. Ndị enyi m ndị YouTube, ndị enyi m metara onwe m, enwere m personal WhatsApp number ị nwere ike iji nweta m direct. Mana note, that personal WhatsApp number is only for message only. 0805 7837672. I repeat, 0805 7837672. Ya gazie m ọfọ.